Ndewonu, ekele ọma nụ nnọọ ndị enyi m. Ihe anyị ga-amụta bụ ọnụọgụgụ. Ọnụọgụgụ. Today we'll be learning numbers 40 to 50 in Igbo language. Ọnụọgụgụ. Ọnụọgụgụ. Ndewo. 40. 40. 40. 40. 41. 41. 41. 42. 42. 43. 43. 44. 44. 44. 45. 45. 45. 46. 46. 46. 46. 47. 47. 47. 48. 48. 48. 49. 49 maọbụ itoolu. 49 maọbụ itoolu. 49. 50. 50. 50. 50. Ndewo ndị enyi m ndị mara ihe, ngwanụ ka anyị mụgharịa ya ọzọ. Ọnụọgụgụ. Ọnụọgụgụ. Ndewo. 40. 40. 40. 40. 41. 41. 41. 42. 42. 43. 43. 44. 44. 44. 45. 45. 45. 46. 46. 46. 46. 47. 47. 47. 48. 48. 49. 49 maọbụ itoolu. 49
maọbụ 9 49. 50 50 50. Ndewo, ebe a ka anyị ga-akwụsị ka ọ dị mgbe ọzọ.